Mgbe ncha ka a na-ekwu na ụwa a emika, mana ọ dịka ọ na-aha akọwata ya ọfụma. Otu ọbụla isi chee na-efochago ife n'ụwa ọ ka nwere ndị efochabeghị. Otu ọbụla isi chee na-emalụchago ife niile n'ụwa ọ ka nwere ndị ịmabeghị. Ndị kwuru okwu si nọọ ife chi efu na n'igwe chi bụọ anụ ọzọ. Abịa n'ọtụtụ obodo anyị dị iche iche nke ndị oyibo na-akpọ society na mpaghara ebe anyị bi, ndị oyibo kpọrọ ya society, kpọọ ya neighborhood. Abịazielu weluzie alụmdi na nwunye, ọ dịzie ka ya si n'ọnyanwa bụ ife ọ ga-abịa ime ha kwa ịmarụ na imechago, ịma na isoitego ibe gị. Ọtụtụ ụmụ agbọghọ na ndị nkolobịa, ọ kachasị ebe ụmụ agbọghọ nọ, azọfiego ụkwụ n'ife gbasara alụmdi na nwunye a na-ekwu okwu ya. Mana echefuzie na alụmdi na nwunye a abụọkwanụ mmadụ niile ka ọ dịrị. Ịnụrụ ife nkwulu ọfụma, maka na ndị be anyị kwuru okwu si na ofu nne na-amụ mana ofu chi ahụ eke. Ọ bụrụ mmadụ niile ka edeelu alụmdi na nwunye, mana abịazielu mpaghara ebe anyị bi nke ndị oyibo kpọrọ society na-emezi nya bụ alụmdi na nwunye, o dozie ka ya si nọọ ife bụ iwu na mmadụ ga-emelili. Maka na abịazi a na-afụta gị bụ onye na-anụbeghị di maọbụ na-anụbeghị nwaanyị, a na-afụta gị ka ya si na ị mara ife maọbụ na ịdụ nzuzu. Ụfọdụ a na-akọ gị ọnụ, ụfọdụ a na-asị na ị na-ana iyi, ụfọdụ a na-asị na ibe gị ejechago kedu ife mee na ijebeghị, ụfọdụ asị na ị na-agba akwụna, ụfọdụ asị na ị na-ezu ohi, ụfọdụ asị na akparamagwa gị nke bụkwara eziokwu na enwe ike ọ bụla akparamagwa gị so wee jide gị. Mana abịa n'ife gbasara di na nwunye a, dịka okwu m kwuru na mbụ na ọ bụrụ mmadụ niile ka edere ịnụ di na nwunye. Ọnya ka o ji wee dị mkpa na amụta nwa ịkaba ahụ malụ nwa ị mụrụ, malụ nwa bịalụkwa ụwa. Maka na abịa n'ife gbasara di na nwunye, ụfọdụ ụmụ nwaanyị n'ime mmụọ ekelu ha bụrụ nwoke bụrụ nwaanyị, onye nọ n'anụ ahụ ama nghọta okwu a m kwuru ọfụma. Sọsọ ndị maara ife gbasara mmụọ ga-aghọta okwu a m kwuru ọfụma. Enwere ọtụtụ ụmụ nwaanyị na-anụ ahụ na mpụta ife ịfụrụ ha bụrụ nwaanyị, mana n'ime mmụọ ife ha bụbu nwoke. Ụdị ndị a enwere ọnọdụ edebe elu ha ka ha do n'elu ana mmadụ bi, etu a ka ọ dị na nwoke. O nwere nwoke ọ ga-abụ ịfụ iche nọ mmadụ ibe gị ka gị na ya nọ, ị mara mma na alụsị nọ ya n'ime. Ụdị ndị a bụ ndị ga-abụ ha were iwe kwuo okwu ife emebi n'ahụ mmadụ. Ụdị ndị a kwesịrị ka ọnọdụ ha na-anọ bụrụ ọnọdụ dị nsọ. Mana abịazịa ya maka na akụkụ ebe anyị nọ bịazielu mee alụmdi na nwunye, ọ dụzie ka ya sị na o nwewagara ife pụrụ iche. Enwezi onye chọrọ ịjụ ajụjụ mara ebe o si bi ụwa. Ndị a ekelu ha bụrụ nwaanyị na-anụ ahụ mana n'ime mmụọ ha bụ nwoke. Sọ ndị nọ n'ime mmụọ ga-aghọta ife m na-ekwu, sọ ndị maara ife dị na mmụọ ga-aghọta ife m na-ekwu ife a. Mana abịazielu unu ewekwana iwe, maka na ka okwu adụna na-aya ekwu ya ekwu ka anya adụna anyị ene ya ene. Ndị be anyị si na o nwere ife anya fụ gbaa mmee, mana anya na-agbazikwa mmee kịta ma ọfụ. Maka na nkwa ncha ịfụ iche na-efochaghị yarama na-efochabeghị. Maka ife ụka mebisi enwezi onye ma ụdị ife a. Ọtụtụ ndị edebelu n'ụdị ọnọdụ a abazie na-emegbu onwe ha n'ibu ọnụ, na-ekpegbu onwe ha ma ekpere, na-emezi ọdịzie ka ya sị na ụwa kpọrọ ha asị. Mana ịmara ama na enwere akara edebelu gị ka ị nọrụ n'elu ana mmadụ bi. O nwere ọnọdụ edebelu gị ka ị nọdụ, ọnọdụ dị oke mkpa. Maka na ọ bụrụ na ị nọghọ n'ime mmụọ, ị ya na-afụnya bụ ọnọdụ ka ya sị na abụrụ gị ọnụ, mana ọ ngọzi ka ọ bụ nye elu gị. Ụdị ndị a ka edebelu ga-atọ ndị mmadụ na-agbụ n'oke agbụ dị oke mkpa. Mana ka ekwanụ ka ha ga-esi malụ ndị ha bụ ebe onye ọbụla na-etizi ọkụ gbagbuo. Anyị jideziri nke anyị tụfuo, jide nke anyị tinye n'aja ọfịa.
jide nke anyị kpọọ ya ajọ ife were na-emebi n'ahụ anyị. Ọtụtụ ndị nọ n'ụdị ọnọdụ a ejisigo ike welu ike tinye onwe ha n'ọnọdụ alụmdi na nwunye. Ọtụtụ n'ime ha na-ata afụfụ n'ime alụmdi na nwunye ahụ ha nọ n'ụbọchị taa. Afụfụ ha na-ata awụghọkwa nke obele, maka na o nwere mbọsị a ga-aṅụọ mmiri tọwata iko n'ala n'ime ya bụ alụmdi na nwunye ha bara n'ime ya. Ọtụtụ bụ ndị jisi ike tibanye onwe ha wite ike na ya bụ alụmdi na nwunye. Ọtụtụ n'ime ha ka ha bara na ya bụ alụmdi na nwunye ha nwụọ ọnwụ ike. Ife na-ebute ife. Ndị be anyị adachigagokwa n'azụ nke dị egwu na ife na-emezi. O nwezikwana onye ga-eji ije jụọ ajụjụ, jụọ ase. Ndị mgbe gboo na-akpọ ya ije ọha ajụjụ. Maka gịnị? Maka na anyị kpọzi nke anyị ajọ ife. O were na-emebi n'ahụkwana anyị n'ife, na-emebi n'anya ahụ n'ife. Anyị na-afụzi eziokwu kpọọ ya asị, anyị na-afụzi eziokwu kpuchie ya aka. Na-ehe gboo ka ndị be anyị si na aha ekpuchi eziokwu aka, mana kịta ndị be anyị na-ekpudozi eziokwu aka, nọdụ ya ala n'ike na-emere ife ọzọ. O welu na-aghọ afịa dị egwu n'ebe ụmụ okorobịa anyị nọ na ụmụ agbọghọbịa anyị nọ. Ịmụta kenenu nwa kaba ahụ jụọ ese, malụ nwa bịalụgo ụwa, malụ mmụọ ya na eso, malụ ife nwa ahụ bịara ụwa ime, inwe ike duo ya na ya bụ ụzọ. Ọ bụrụ na gị bụ nwa okolo na ịbụ nwa agbọghọ na itopụtego mmadụ, kaba ahụ juke na-ese ndụ gị, malụ ebe isi bịa ụwa, malụ ife ị bịara ụwa ime, malụ mmụọ bịalụgo ụwa, malụ na ịbụ nwoke bụrụkwa nwaanyị n'ime mmụọ. Iwu abụghị na mmadụ niile bụ nwoke bụrụ nwaanyị n'ime mmụọ ka ederu n'ọnọdụ a. O nwere ndị ederu na nwere ndị bụ nwoke bụrụ nwaanyị n'ime mmụọ ma ha ga-aba be di maọbụ nụọ nwaanyị. Nwekwanụ ndị bụ na ha nọrọ n'ụdị ọnọdụ a na ha ga-anọrọ onwe ha ka obegodu mee ka ada ndị gboo